Igbo mma mmanụ. Ife anyị chọrọ isi tata bụ ụkwa. Njirimara Igbo. Otu ụzọ esi ụkwa: ịhọchasịa ya aja, ịsa ya ọfụma, gbanye mmiri, sinye, ọsụa, iranye onugbu ị ga-eji wee sie. Ọkwa ifu na onugbu afọrọ afọ. Ịghanyesi onugbu, ịgbanye mmiri ngụ. Ka o si wee kọlọ ya. Ị nwekwara ike iji akanwụ, mana ngụ ka mma. Use ngụ. Inenezie ya, ọ bụ na o ghego, make sure na o ghere eghe, bido kwakọnyebe ngwa nri ị ga-eji wee sie. Nke a bụ ose ndụ, nke a bụ ịsha, wee tinye ogiri Igbo, ogiri isi, gbanyezie mmanụ. Ejiro nnukwu mmanụ esi ụkwa. Tinye nnu. Ka m tinyesiri nnu, wee tinyezie efu maọbụ ehu. Efu nụnwa ọ bụrụ ehuru, ụfọdụ nwekwara ike iji ehuru. Iwetie, ịhụọ ya ahụ, ịhụọ ya n'ọkụ, you roast it, gbawasịzie ya, akwụkwọ ya pụọ, iwee kwọchazie ya, iwere tinye ya na ụkwa gị, gbuo ka ọ na-abụ. Nekwa, nke a bụ ogiri bekee. Ma ọ bụrụ na ị chọrọ ofu mkpụrụ ka m tinyere, ịkpagharịa akwa. Ị na-ene anya kịta na ụkwa anụnwa eghego, o ghego eghe, o ghegokwa. Look at the color, look at the consistency. Ka anyị jezie n'ife a ga-eji wee lie, maka a sị na ọ na-aga ife kwụrụ ife akwụdebie. Ụfọdụ nwere ike iji azụ ọkpọọ, ụfọdụ nwere ike iji croaker fish eghere eghe, ụfọdụ nwere ike ijikwa azụ ọbụla masịrị gị. Ụfọdụ nwere ike iji anụ ọkụkọ maọbụ anụ ọbụla masịrị gị welu rie ụkwa. Ife nghanyere ife akịta bụ ose shọmbọ, ose tatashi na ose ukpo. Ọkwa ife nkwọrọ ihe ya na yabasị, ọ ife nkwakọtara ife a wee na-eghe. Ka ihe kpọọ ya, wee tinye azụ m ga-eji wee rie, that is peppered fish. Ghọtago? Ntinye ofu mkpụrụ ogiri bekee, gbagharịa, tinyezie azụ. Afọrọ my camera didn't catch ebe m na-etinye azụ, mana ị ga-afụ ya, ị gafe afụ ya, nekwe ya ebe a. Ka bụ azụ isi ka m chọrọ iji wee rie. A sị na isi ha bụ n'ọnụ. Isi ha n'Igbo wedding bụkwa n'ọnụ o. Maka na ebido ịsa avụ ụkwa na Igbo wedding, wee mmalụ ndị so wee sibe. Nekwa na ya, ifulu the consistency, ifulu the color, that is how it should be. Otu a ka ụkwa na-adị. Mana onwekwa n'ife dịka fresh ụkwa, maka ife nsiri ife a bụ fresh ụkwa. Fresh ụkwa nke abụrụ nke emere mgbakpọ. O wee na-atọ pioko. Ka anyị nenelu. Ụkwa nke a, o jere agụ. Ịma na ụkwa bụ nri nwere ike iri anyhow. Ị nwere ike sie ya sọsọ otu anyị na-akpụ ya ụkwa nkunwu. Ị nwere ike ịma ntinyedu nnu, ọ na-atọ, especially fresh ụkwa like this. Igbo nwelu nni, ha.